Ndewo na ụmụnne, daalụ nke ka unu mere. Onwe ihe nchọ ikwu na protest a na-eme na-aga n'iru kịta. Ndị nne na nna, ana m agwa unu, ọ bụ unu ga-emezi protest nke a maka otego aka ndị yut mebe. Ọ bụ agụụ na-agụ ọ nara agụ unu? Ọ bụ na agụụ na-agụ na anara agụ unu? Maka ọ nara afịa arụ unu sibe ụmụ unu fabutebe ego ọ na ọfụrụ Okechukwu, ọ na ọfụrụ Azụka, ọ na ọfụrụ Ngozi na Okechukwu alụchago ụlọ nka nọ travel go n'obunetegolu nna ya moto, bunetelu nna ya moto, unu na-akwanye ụmụ unu ka fa jezubo ori. Ihe m na-ekwu bụ na unu kwesịrị ibu ụzọ na protest a. Ya ndị boys ya na ndị girls, ndị youth kwesịrị ịnọ n'akụkụ ụzọ bulu nri na-esi. A ga-emegodi ya 3 months ka a na-esili unu nri maka otego aka ndị yut mebe protest ya, and unu anara eme appreciate. Ya bụ ndị nne na nna a na-ayọkwa ndị ekwere apụta ka fapụta, maka na azọta na-azọba ute. Ihe dịkwa mma ọ dịla onye ọbụla, a sị ọ dịla dibịa mma, ọ dịla akpa afịa mma. Ya bụ obodo dị mma, onye ọbụla ga-adịkwa happy. Maka ụgwọ ọnwa a na-akwụ unu na Naịjirịa ahụ, ọ dị ka ihe eji alacha switi n'obodo oyibo. Ọ dị ka ihe eji alacha switi n'obodo oyibo. A na-emegbu unu ezigbote mmegbu mana unu amara. Ma ọtụtụ ndị mmadụ bazie ori baa ama baa ntọli mmadụ. Na-asịkwa ndị a na-atọli mmadụ, unu amara ndị ji ego unu. Maka o nwere akụkọ anyị na-anụ, onye si obodo oyibo unu chebie. Unu amara na ndị si obodo oyibo a unu na-echebili na ọ bụ nsị ndị ọcha ka fa na-ebu na-ata afụfụ, na-ebu nsị na nwaamịrị. Fa na-ebu onye bulu nsị, fa ga-alụ ọrụ 12 hours a day, ezu ike aṅụ mmiri dịka oru. Ma ndị si ịkpa wee bịa, ndị nwe n'ụzọ na fa na-achọ ibi obodo oyibo. Ọzọkwa bụ ndị gbasigo mbọ oke nọ na be anyị nwere ọrụ aka wee na-alụpụta ọrụ aka, ma ọ bụ na-azụ afịa na-azụpụta ego. Ọ bụrụ fa ka unu na-echebi, ọ dịọkwanịnị mma, ọ dịrọnị mma. Ya welinu power ahụ, ike ahụ unu ji eme plan ahụ, unu bịa mee protest. A sị unu mee nye n'ụzọ kwesịrị ekwesị, unu mekwenye ya n'ụzọ kwesịrị ekwesị. Anụrụ onu unu, atinyela unu ego, etinyela unu ego. Ifu na oke hustling ga-ana, oke ịpụ ije ga-ana. Anyị nwere ihe zuru anyị niile na be anyị. Ịbịa n'ụlọ ọgwụ ebe anyị na-alụ, ndị nwere mmana ka anyị si nwee, fa anara apụ ije. Fa na-abịa medical tour, ọ bụ medical tour ka fa na-abịa. Ndị Saudi Arabia, ndị Kuwait, ndị Bahrain, ndị Dubai, ndị ihe niile ahụ ọ bụ medical tour ka fa na-abịa na UK. Ebe m na-alụ bụ na private, ebe fa na-abịa medical tour. Fa bịa medical tour, fa na-eji ego, ndị gọọmenti fa na-sponsor fa. Onye chọọ si na ebe na befe ọ na-agwọ oyi ya dị ọzịa mma na ọ chọọ ịga medical tour, gọọmenti na-akwụli anya. Ọ bụrụ ihe ndị be anyị nọ bụ igbo odibo. Ndị niile jere obodo oyibo a je na-alụ ọrụ, fa na-alụkarị ọrụ ndị nọọsụ, fa na-alụkarị ọrụ nche bụ ọ dị dangerous. Ị na-eche nche, ndị jagụda nwee ike bịa were mma manye gị n'afọ. Ifugo ụdị ọrụ ndị be anyị na-alụ. Fa na-alụ na mọchụarị, fa na-alụ nọọsụ, na-alụ dọkịta. Nọọsụ abụrụ ezigbo ihe, ndị ọcha ekwere alụ nọọsụ. Maka gịnị? Ọ bụ ọrụ mpịtọ, ọ bụ ọrụ deti. Ị na-alụ nọọsụ, ọ bụ nsị na nwaamịrị ka ị ga iji na-akwụ aka. Ị ga-eji nsị na nwaamịrị na-akwụ aka. Ọ bụ ihe iji gaa na-akwụ aka, were ọbara na-akwụ aka, were agbọọ na-akwụ aka. Ọ bụ ihe ndị nọọsụ na-alụ, na-enye ndị na-akwanye drip, na-enye ọgwụ na ndị onye arụ adịghị oyi wụkwa anya arụ, nye nri n'ọnụ, were ọbara nya a na-eji eme na labụ. Imili ya ijenye ndị labụ. Onye ekwere eli nri, inye nri. Onye awụnụrụ arụ, iwu onye arụ. Ọ bụ ọrụ ndị nọọsụ. Ọ bụrụ ọrụ mpịtọ bụ ihe ahụ, emechaa kwụọ gị ụgwọ.
ifu gị na ọ dịrọ mma onye ahụ lụchazie ọrụ mpịtọ ahụ ịbịa chebilie, ma ọ bụ ndị ụmụ nwoke na-alụ ọrụ nche, ụfọdụ ije na-alụ na bred ebe a na-eme bred, ma ọ bụ ebe nya kọnstrọkshọn ọrụ ike, ịlụchazi anya echebilie. Ọ bụrụ ihe ndị gọọmenti anyị tinyere anyị ya, ọ bụrụ na gọọmenti dị mma, mmadụ aghara abịa na-alụ ọrụ mpịtọ, ndị ọcha nwe obodo fa ekwere alụ ya, fa na-alụ ọrụ ndị ọzọ, maka fama na ọ bụ olu afọ. Ị ga-eji ụkwụ gị na-abụ kwuo ọtọ 12 hours ka a na-alụ ọrụ, ịlụlide ata na-ama gị jijijiji ebe ị na-alụ ọrụ, iwere amịlị, iwere nsị na ọbara na akwọ wee na-akwọ aka. Ọ bụ aka ka ị ga-eji ya na-akwọ, ma ọ bụrụ na ị bụ nọọsụ ma ọ dọkịta, ị ga-eji ọbara, ya bụ mme ọbara na nsị na nwamịlị na agwọ, ọ bụ ya ka ị ga-eji na-akwọ aka mgbe niile. Fa ga-anyụ nsị igbo, onye abụrụ nne gị na nna gị anyụọ nsị, ị na-ekpu ya, nsị a na-esi tabu, ị gakwa eme ị ga na-egbu ya. Ọ bụ onye bụrụ nsị ka ndị nọọsụ ifu na-alụ, ma dọktọs ka dị mma na fatri itichi emecha ọpụreshọn fa ebutezie ndị nọọsụ a na-ebuzi nsị na nwamịlị. Unu afụghị na ọ dịrọ mma onye ahụ tacha ụdị afọ ahụ ịbịa nalị anya n'ike. Ọ bụ na unu amara ndị ji ego unu kpachie nye ndị Saudi Arabia nwa ma Dubai ma Kuwait ma Bahrain na-abịa medical tour, sọsọ tọọ ka fa na-abịa befa dị mma maka fa nwere mmanụ ka anyị si wee nwee. Ndị gọọmenti fa na-enetefe, fa anara abịa ebu nsị na nwamịlị na mba obodo oyibo, fa anara abịa ebu nsị na nwamịlị na mba obodo oyibo, fa anara eche nche, fa anara alụ ọrụ ike construction work dịka ndị be anyị si abịa alụ. Na-abụ olukwe protest a dị mma ka ejelu mee ka akwụnite ụgwọ kretie jọbụ ori na amamasị ma ntọli mmadụ fancha na ihe niile na-akpati abụ na afụrụ ọrụ. Onye ọbụla fụrụ ọrụ ọ ga-eme ụdị ya ahụ? Mba, ọ bụ kama na-ekretikwe ka eje na-eme ihe adị aṅa adịrọ mma. Ọ bụ gọọmenti na-ekreti ya, ọ bụrụ ndị mmadụ, ndị yutu ahụ unu fụrụ na-achụgharị ka unu jide na fa na-eme ihe adịrọ mma. Ọ bụrụ fa kretili ihe ahụ fa na-eme, ọ bụ gọọmenti kreti ya. Onye agụụ na-afụ ụzọ, mba, ka nrapụ unu mgbe ọzọ. Ya bụ ndị nne na nna bunyenu gaba protest, buru n'ụzọ, tụrụ n'ugo ebe ahụ n'ọnụ 3 months, butenu nri ma ihe si elu ụmụ unu, maka ana m asị kedu ebe ndị asị gaa na-eli nri. Unu ekwesịrị ịnọ n'ụlọ, maka na oke ọkpa anara anọ n'ụlọ, ewu amụọ n'ọgbịlị. Ka emesịanụ.